Ndị be anyị ekene m unu. O nwere ihe mmadụ jụrụ m yesterday yesterday being Wednesday, onye mmadụ bịa jụọ m na my house. The guy bịa jụọ m something si m biko na o nwere ihe na-agbagwoju anya ọ chọrọ ịghọta m si ya ka ihe ọ. Ọ sị m na o nwere ihe gbasara ihe omenala, sị m na o nwere ihe ndị mmadụ na-akpa sị na-agwụ ya dibịa sị ya egbugolu chi gị ewu, egbugolu chi gị ihe maka onye bụ chi gị ma this that go na-ajụ so many questions. O ka ihe si yọọ ya asị na ọ na chi na ọ na-ele chi ya anya na mere eji esi ji ike. So wee sị ka wee jụọ m sị m biko ya na chi eko onye ga-emeli ibie ife first. Nwee sị na ịjụọ m na chi gị na ihe go nwedere to identify your chi na onye chi gị ga-emeli gị o meli gị return back to him to the chi or her whichever person bụ chi gị getago o meli gị ihe anwa return that thing back to he or she to that chi gị anwa. Ọ bụrụ na o mere gị ihe dị mma return mana ọ dị mma ka ọ ga-emeli gị. Ọ bụrụ na o wetara gị ego weta ego ọ ga-enye gị ego iwe nwee ike icheta na ya na before egbuoli ewu gbuoli ọkụ gbuoli efi ọ ya mere gị ga-eji nye return. Ọ bụ na ego efi gbuoli efi, ọ bụ na ego ọkụ gbuoli ọkụ, ọ bụ na ego gbuoli ewu. Ọ bụrụ na o nwere ụzọ gbochiri akpọchi ọ na-emepere gị ụzọ mebe expect ka imelie something. Ọ ihe emere gị something wee mepere gị ụzọ wee melie something. Ọkwa ihe mụọ nwere ike izi ya na ntị. So na ihe mmadụ ya about chi. Ọ bụrụ chi ga-enyere gị ego ewu osi gbuoli ewu, onyere gị ego ọkụ osi gbuoli ọkụ, onyere gị ego efi osi gbuoli efi. Na chi nke a bụrụ ezigbo chi. Ọ ga-emere gị something kenene ya na o mere gị weta nwesa bet na bụ na m ga-throw the question to comment section. So ajụọ bụ for ndị omenala na ọdịnala. Kedu ihe ka chi na mmadụ si emekọrịta? Kedu ihe ị ga-emere chi gị ma o mere gị edito gị na chi ka onye ga-ebuzo mere ibie ihe ọgụ a ga-ebuzo mere ka onye ga-ebuzo mere gị. N'uche nke ahụ mefilu na ọgụ a ga-ebuzo mere gị gụọ ebe kenezie ya si chi gị. Mana nna ajụzi unu nkịta ndị ka ndị amalụ ndị omenala na ọdịnala gị na chi gị kedu ga-ebuzo wee mere ibie ife. Because I believe na your own is to recognize the chi. But gị na ka onye ga-ebuzo mere ibie ihe throw this question to you people na comment section ọdịnala na omenala gị na chi gị ka onye ga-ebuzo mere ibie ihe ka na o metalụ gị ihe ka ego nwezi to do as appreciation. Kenekwa m unu. Emesian.